Kedu ihe mere iji wee bịa? Ihe m ji wee bịa bụ na ihe ọkụkọ ma mmiri na-achụ dị ezigbo mkpa. Ifo nwoke a na-akpọ Mazi Ifeanyị nwa ya n'obodo oyibo. Ha bịa kwecha m ọnụ ala jee ebe ọzọ jee golo ala ahụ. Adụbịa dị m mma. Ihe m bịara bụ ka inye m ọnụ ọna. Ha ga-abịa ebe ahụ mana ha ya apụta. Sọsọ ọnụ ọna. Yes! Ha baha na ọnwụ. So that mbụ ka mmụọ mara na nwere ihe a na-akpọ ihe dị iche na egbe na egbe. Say no more. Ọ bụrụ ihe ị na-akọrọ ogologo akụkọ. Ịma na ọ na nke m ụgbọ agacha agwụ. Ana m enye mmụọ nri na-enye mmadụ nri. Ihe dịkwa ebe anwa bụ ị na-eje anya sakwa. Ejidekwe gị aka ma adịrọkwa. Taa ka anyị lụbalụ. Maka isi gaa. Ịmaka o si adị m dozie na shop ewere m ego. Highway! About money. Ngwa na ya agba mbọ na onye be m na-abịa na kwado. Ebe no kalobi so no mama gozi Apex money ana a senior contractor dị ka mụ. Bịa lụọ anụ ụlọ na ebe a. Hey! Ọnụ ọna. Hey, agwelu ha gwa ibi ọ gaghị egwu. Cho! Ya dị tụba. Mama onwe ndị ọjọọ. Agwelu ha gwa ibi ya na dị egwu. Abes! Ha? Agwelu ha gịnị? Mazi. Abes gịnị ka ị na-eme na na nwere no. Gịnị ka ị na-eme na my son's land? Ana nwa gị. Okay, abịala m ka m meshụọ ya ka m doshọ na olulu how many square meter o kwesịrị ịdị. Ọ ya ka m bịara ime. Onye ha bụ agwelu ha gwa ibe ya. Mgbe egwu ka m na-agụ. Just jidegodi. Abes kedu ihe dị na na? Ihe m ligwere na. Kedu ihe ni Abes mana ịmana m na-atụ gị egwu. Onwekwa ihe m liri na ana o. Efilugwe na m dụ njọ. Amaghọdụ m na enwere ndị ka m wee dụ njọ n'obodo a. Maazị ma na ịdụ njọnụ. Kedu ihe niri na nwa m nwoke? Mmetikwa mkpu. Nwa bụkwa nwa nke. Agbata mmetikwa mkpu. Juru nwayọ na etimra aka na. Kedu ihe niri na na mme? Onwere ọnụ. Nwanne m Ịchabeghị ikwu eziokwu. etine mkpu. Chere ihe nke. Ọkwa ka m abịana. Ogene kedu ihe na-ese ana m agafe na-anọ mmetikwe mkpu. What is happening? Ihe m na-ekwu na abịara m ka m meshụọ ana ka m doshọ na ozuru ezu. Amanụ m gasị onye na-ele ana na-enye ndị mmadụ ana. Otu a ka ọ dị. Dibia highway. Nwanne m Ịma na anya m na-abụ, afụ ntị m na-abụ. N'ọdụ anya azụ. Ịma na m filuru na ndụ njọ, amara na anụ mpama aka wee dụ njọ. Onwekwe njọ ndị. Jụọ anya kedu ibe oniri na ana. Jụọ ya kedu ibe oniri na ana. Apex kedu ife ị na-eme na ana? Thank you. Abịala m ka m meshụọ ana ka m doshọ na ozuru ezu. Nkụwa niile ji mara ọnụ gị. Mgba nsogbu adịrọ. Ịmalite emelụ. Ka jewe na nke igwe. Mgbe alụkwe na nke igwe, ọkọwalụ m ibe ọbịa ime na ana. Mba ka ejebe na nke igwe, olugo na nke ije na nke igwe. Ọ kwesịrị na enweghị ihe ịbịala ime na ana. Ọ ka m jọzụ meshụọ ana. Ịma na ọ mabeghị iwu igwe tiri. Ịnụbeghị ya? Ka ewube ya. Onye ọbụla na-agwọ ajọ ọgwụ n'obodo anya. Ma gị bụ onye na-agwọ ajọ ọgwụ. Ma dibịa gwọọlụ gị ọgwụ ahụ. Nga. A ya atụ gị nga. Adịma mmata. Ehe na onwere ihe mere no. Enweghị mba nweghị ihe imelụ. Because ama m na odo na mechi ihe Ka m pụba Tele nwanne m abịa mgbe ndị na-enyocha ihe ga enyochata ihe niile gịwa ma dibịa gwọọlụ gị ọgwa. Nri che ka nlo na nke igwe. Ọ bụ na-eji na nke igwe Ọkwa ka hapụrụ m ka nlo na nke igwe. Tele eweli wo nwere ife okwu. Isi na igwe si na ejide onye na-eme nsị na aja N'obodo anya. akpọ dibịa na-agwọrọ ya ọgwụ. Yes. Ha na-abọ nga. Nga. Atụaba nga. Efra na mbenatara aka. Ị ka na-afụ ka m na-eje. Ihe mere Oke ị na-ejebuli eje. wetu obi. Ama m Wetu ọnụ. Ihe mere ọnwụ na ọ dịgo ka ọ ga-adị. O nwere ihe itinyere na ana gwake na anyị nọ. ama m kwa m ọ dịkwa ihe ndị ọzọ ine. Ọ dị ka ọ Ihe m dịkwa. na-ekwu bụ ka m meshọta ihe afụma. Ọ ka na-agakwa. Ọ bụrụ na o nwere ihe itinye. Na-ewe ebe o niri ya. Na-ewe. Onigeni. Onigeni. Anọ m ebe a wee fụ ya mgbe ọ na-eni. Onigeni. Ịchọ iwe chekwala. Dibịa highway onwelụkwa na onye nke ya na-eri nke ọjọọ. Anyị ncha bụ nwanne n'ofu obodo a ka anyị nọ. Ịkpọrọ Apex na-aje ebe igwe na nwere ike akọgba ogologo akụkọ ife mere welego m ya nwapụ ọgwụ kwa ihe a na-eso okwu ewepụgo m ya na nwa gị nwoke. Kesi ka isi wee jidesi Okwu ọ bụrụ ihe niile ka a na-ekwuchi ekwu dị otu ya na efu naanị ya nụ. Ọ na-ashọk Ọgwụ nwa na-agwụ ọlụ gị ọ na-akwụdo ọlụ. emeziwu na agbasa na Onye ọzọ bụ ihe fọrọ ọgwụ. nke bụ igwe ebie na ngwa ya dị. Onye ọzọ fọrọ ọgwụ inere. Onweghị ihe mere ya. Ọgị.
mụ na gị mechaa ihe n'obodo a ihe anwale ihe eji akpọ na erudite kedu ka anyị si dị n'ọma anyị dị na m ike enyi nwa nwoke ọgwụ na anụ ọ tara afọ wee gote ọ gị mmecha gị ihe hapụ ihe taa n'abalị ka ọ bụla anwụnta ma mkpanụ gị na-ana hapụ ihe dara n'abalị mkpọtụ ọbụla m nwara nwa fụ gị na-ana ejelu m gị ije ịmabi onye mbụ ekwe m anya dịkoro echekwa m na ihe a highway nyere m na-arụ ọrụ dịka o si kpọchara ya mana nke bụ eziokwu na maazị bụkwa na ekwensu ebe ka o si atụrụ m ya ụjọ mana highway bịa highway onye ọbụla chọrọ ịlụ m ga-adị ready for nzuzu section